Obodo na busi bi ya ha n'ụwa agwa no maka anya ukwu nwanne na-egbu nwanne ya n'ụwa agwa maka anya ukwu ụwa Chineke dị mma n'ọkụ ụmụ ụwa mebiri ụwa he ụwa he ụwa ndụ ụwa he ụwa ntọ ụwa ndụ ụwa he onye lụzie na baka ka ọ bịa n'ụlọ ụka ebunye anyị ilu oche ilu ọdịga niile o nwere eke dị n'obi Chukwu onye lụzie na baka ka ọ bịa n'ime obodo ọ na-aza eze ịma na nwa dị ebe eze Chukwu kere etinye nne ya n'afọ ụbọchị eze Chukwu kere ụwa chibu ụwa ụdọ dị ụmụ ụwa nwere aka n'ihe nwayọ ka ofelola ala zuola anyị ụwa Chineke dị mma ọ bụ ụmụ ụwa mebiri ụwa he ụwa ntọ ụwa ndụ ụwa he Yesu ụmụ okorobịa ọdọgwụ nwe n'ọnụme ego na-edobe ali Yesu ụmụ okorobịa odogwu na ihe adịghị onye nweghị nwere ibe n'ụwa na onye ji gị n'oji ibe onye nwere gị nwere ibe n'ụwa na onye ji gị n'oji odogwu Yesu ụmụ okorobịa ọnụme kelere gị n'egwu
Lezuma Colombia, Anyamanu Mekene Guinea. Ekene di Lezuma Colombia. Kedima Kakokwa. Eji Megumu Napon Hakokwa. Akokwa Nyamosizi. Onyamana Lekene. Akokwa Numekene Guinea. Onye Jigino Jivenu. Onye nwere ihe nwere ivenu aka ọkwa bịa keneli kedu maka ikpuchi odogwu na ya dị eji megbu m n'ọgbọnụ ikpuchi bịa keneli ikpuchi n'ịga dị ikpuchi bịa kene onye nwere oyi nwere ifenu onye na-ekwu ọnụ ọdịgo ọdịma enụwa onye kwujiri n'ibe n'ụzọ onye kwujiri n'ibe n'ụzọ onye kwujiri n'ibe n'ụzọ onye kwujiri n'ibe n'ụzọ onye ya ngwa ngwa ọzọ dị nwere ibe Igbo Odogwu nwa Chairman Udo the first club Onyama Chairman Udo the first club of Nigeria Igbo Chineke dinu Onye nwelu yido nwelu ibenu Igbo Jonu mekene gi Onye jigi na Odogwu Igbo Jonu mekene yi Ebu Chairman bịa kene Ọgaranya nwelu iwe I got Nazo. Lezuma Colombia. Navazo. Only a burner E.